ka anyị rụziri ebe a na-ekwu garị ahụ ọ techaghị aka etu ahụ ọ wee bụrụ na onweghị onye n'ebe a mụ na nwanne nwoke wee soro wee gaba bie ka anyị gaa kpọọ ya ka o nwere ike wee bịa ozugbo ọ bịara o wee sụzie ihe eji ekwu garị ya ka o bido wee kobere anyị garị. Nwanne nwoke mụ na ya so wee gaa ebe a sọsọ ekwurekwu ka ọ dị mma sọsọ ekwurekwu okwuru gbago agbago okwuru gbada agbada ka ọ na-ekwu ya ị na-ewepụtakwu ya ka ọ na-aga aga ịghọta. Ọ bụrụ nke na-acha edo edo ka ị chọrọ iwunye ya mmanụ wee gwụkọọ ya ọnụ gwụkọsịa ya ọfụma ka eje ka mmanụ ahụ nwee ike metụ ya. Ọ bụkwa na ịchọ ka ya bụ mmanụ na-achaka ọfụma ka ya bụ garị ahụ na-achaka ọfụma ịma na ị ga-etinye ya nnukwu mmanụ mana achọrọ m ka ọ na-achatụ ghara ghara ka edo edo ya ghara isi ike. Ọ bụrụ na ọ kwụcha ya nke izizi ahụ unu ga-eburukwa ya were wunye nke abụọ ka o nwee ike kwọrie ọfụma. Ọ bụrụ na imechaa nke ahụ i were ya tinye n'akpa ị ga-agbakwa akpa ahụ ebua ka eje mgbe a ga na-afechapụ mmiri ya ka akpa gị ghara ịgbapụ. Ọ bụrụ na ị nata ụbọchị ahụ ibuse ya bụ akpa garị ụfọdụ na-emekwa ahapụ ya mkpụrụ ụbọchị abụọ mkpụrụ ụbọchị atọ ma ọ bụ ofu ụbọchị. Ogwe ndị na-abụ ha kwụ ozugbo ha ya ozugbo hapịcha ya ozugbo eye ya mana mụ na onwe m ọwụ na ịkwacha ya dịka tata echi aya agacha ya yechazie ya ọ bụrụzi iye ya bụ ihe fọrọnụ. Ọrụ dị n'ihe abụọkwa ọrụ a sị na ka ọ bụrụ nnọọ ọ bụrụ na ịkwado ime garị ị ga-akwadoro ya akwado nkụ ọ na-eri oge ọ na-ewe tupu ihe kpọta ofu ka ọ kpọọ kpamkpam ị ga-ama arụ gị ga-agwa gị eziokwu ị ga-ama na ikworo garị